O ya ka ije tigiri buka onye afa ije aka ni. Iri nnim. Nelu nnim kwa gị safere amuga akwụkwọ. Ọbọshi. Chineke akpọgọ ọkụ. Ịhụ anyị nwa. Amadi aga. Okwa ahụ ọkụ nka. Amadi. Kedu otu mmesi ya bụ onye ndị mana bụ n'iburu nte ịda amụ ihe n'ofu echina ngwa ya gwa ya tụrụ ya n'inu gwa gị n'oke gwa gị na nwunye ịghọta ọ na ịma na nwanne onye nwụrụ n'ọnwa nwanne ya nwoke nke dị ndụ ga-ejide nwunye nwanne ya na-ahazigasị ya na-edozigasịrị ya na-agbazigasịrị ya na-egosi aka nri na aka ebe ngwa ya gị na-akụchie gị pịachie onwe abịala na mụ na gị akparịtala ihe gbasara ụlọ a onwere ihe ọzọ chọkwara ka mme onwere ihe ọzọ anyị ma agbaghị ọ bụrụ egwu ihe abụghị ijere ka m na-agba ma ihe esi n'ụlọ agba gwana m ihe mere amaka aka m kpakwara ịmara ngwongwo gị dị n'ime ụlọ a kpakọrọ ya pụọ a na-eji igodo adị gụnye mkpọchisi ụzọ bọsị nchọrọ ma abịa ebe ala ebe sọrọ gị na Maka mana ndị ọgwụ mgbe na ga-akparịta ụka gbasara ihe a gbasara ọnwụ dị mana ihe anyị na-ekwu ugbu a kwesịghị emesi ka ha ga-esi were ọnwụ nwunye gị ọ maka gị ga-ejiri gbata ụwa ihe ọgwụgwụ ụmụ ka nji ihe ịbụ mmadụ ebe ịbụ mmadụ ebe ịbụ nwanyị ọ na-anọchi ngwuru ka njọ ọ gbasa nwụrụ ebe ebe ọbịa ịma na-ebu mmadụ enye nwa mamịrị kpara ihe dị na gara aka ihe amabụ ihe ndị enye nwa mamịrị kpara ihe dị na gara aka ka a mara na-ebu mmadụ nwaanyị bụ nwa di m anwụọla onwe mgbe di m si mụ na ọnwụ na ya nwụọ na m gapụ nwanne nwoke ka ọ lụọ m onwe ihe dị ka ya ị gaghị ebi m onwe ihe dị ka ya ọ maka aka isi m tụ n'ụlọ akwapụ ma agwa gị ọ dị mma ọ dị mma ọ dịghị mma ọzọ na-abịa ngwongwo ya pụ iro Kahe mere gị? Amaka gị ka ekwere wata n'ụlọ amaka gị n'elu ma ebi kwuru ndị asị na ga-akpọpụrụ n'ụlọ maka na amaka ya arụ ụlọ onwe ya arụ ụlọ aga m ala aga m akwụrụ ebe aga m akwụrụ ụlọ aga m anọ ụlọ gị bịa ọzọ ịma ihe ga-eme gị akwa ihe ga-ewere mgbagbu bisi egwu zapụ ọma ị ga-aga nke CHINASA ị ga-anọ ebe a ha megboro m gị ị ga-aga ebe ahụ onwe ga-egbu mụ na-aga nọrọ ọ na-abụghị m mmadụ anụmanụ mụ na-aga nọrọ biko nwa m ga-aga nke CHINASA chi azọta na onwe ihe ga-eme
Hello. No, not at all. Not what you think. Yeah, I may travel to Canada now. I've been there. I was there for 1 month. Yeah, I'm not. Last week and since not about the mirror at all. Oh yeah. Okay. Okay. I'm not on anything in Bob and I'm say kai huko or mapata. Okay. Yeah. Okay. Let me call you back. I'm not what you guys. Hey, Papi! Hey! Papa, you're too much. Papi, you're too much. It's not you're not saying no, Papi. Hey, Papi, let me even ask you. Have you seen international airport before? Papi, you don't go Ghana. Ghana and Keba no. Talk less of me no Canada. It's Canada where better. Papi na sabu. Papi, na aka well. Aka is for you. Take it. Ozina, more sis now, kuya. One assassin madis. Papi, you na sabu. It is the I had I never went in no kuya. Changes can jog a keeper Zina. Kedi fe busy with that fun. Mbanu. Papi, pali po with you. Respect yourself. No, me respect the women. Vina, my dear Virginia, you're welcome, Gary. I'm going to papi on now, Sago. Papi, please. Papi, feeling Koga. I wouldn't even get a book because this Calabana nearly break my legs. Please, can you speak it? Are you serious? Hey, my dear, sorry. Wait, hey, oh, Virginia. Kakalabama chori break. I am going to teach you Yaraka. Hey, Virginia, you're going to. Hey, get on your catch us there, see now. Kedoye kasa bogo, onye gab. Fuoko ye kala. To an HSH. Kidding you? So sorry. I'm lost in thought. My family thinking about something. Can you finish your makia? Hi. Nature fair Basara, our cousin Chinasa. Can you finish your CHINASA? I want to bring her over to the city. Naka oboda for no na lani oboda for no you want to remember so I just want to join you aka mpokote na city ke fichi Opukwa ni njom
bụkwa ji ife mana ọ bụ na onwe ihe ọzọ ibu n'obi wee na-akpọpụta ya taa ka m gwakwa gị nke bụ eziokwu ekwuru m ekwu ịhụrụ gị lekwe gị ka Chineke na-aga ịkpọ ọkụ ọ ga-akpọ gị ọkụ ọ bụ ihe ọma ka nchọrọ onye obi ihe ọma ahụ nọ n'obodo kịta na-ala n'iyi ọ dị mma maka chọrọ ime ya ka mmiri akọdịlị ka ụmụaka bịa ka ọ dị pịnọ Zina ibikwa na arụ Zina I don't know when you stop all this your evil talks and plans. Nah, come back to this side. Hey, Chineke da. Ọ dị maka ka nchọrọ ihe ya. Ka ezikwa nke ibe. Si mma bịa lee gị marakwa n'okpere o teela anyị hụrụ onwe anyị anya sikwanụ ka m ngwa gị na nzukọ ụmụ nwaanyị ahụ anyị gara echi ahụ gara aga na maka na ịbịa gị ha dara gị nha mana eji m ego m kwụọ ya nne m ịgbalị ka nnọọ imeela onye abịarakwa daa ya nha ebe ikwugo na ya ka m wee nwayọọ chụọ ego gị wetelu gị ịgbanye ka nọ thank you Chichi itochakwala ewo mma ji opportunity agwa gị dịkwa ihe ma Azụka ekwuola kpa iji aga Lagos ịnụkwa ọ chọ ga-abịa kpọrọ anyị Lagos kemgbe unu ji kpakwa n'ihe dị otu amarọ m mma Azụka ọ kọbela gị ọ gwara m agwa asị m emechaa ma akpọ m ị machara ịgba nkịtị na-ekwere ka m mara hapụ m aka nsogbu adịrọ ebe ọ bụ na unu bụ ezigbo enyi onye ekwetasị unu bịa ọmụwa ga-asị unu abịara ngwa unu ga-aga mana unu ruo ebe unu kpakwa agwa ọfụma kpakwa na agwa ka ụmụntakịrị nwụjuru mmiri ara afọ chọkwa onwekwa ihe dị ebe ọkwa ịfụla ya biko Meganga. Hey, si no ngenyo John Thomas. Ebu John Thomas, amu abeke won ofia. Ofia ni ne bu mu anwe. Ke kwa John Thomas. Ke ye kwa John Thomas. Ke bu John Thomas. Hey, Chineke anwo na mo. Anwo na abeke won. Mambo kwa hicho simfu. Chemchema ega mako Ade, mama ge madozi. Mama kwa. Hadi chana. Machiazo. Anga kisha Biko kwa agoda bagi wa changara mecha. Mono ke. Are mma. Kama machala. Azụka memakwa nne jigi nye ka iyi ga nene gị mega me ụwa kwe bọbọm ha fụ m ma gị ga hishi ata biko mebia ba nene kwa efendele ba mmanụ enwela dị mmanụ na village oyele dazi ba mmanụ na oyela hi Pere, tá não prazo. Ué, a minha dema. Olha, e mabere, irin den. Eba, diko bia maga yigi ihe wefe. Je me ati ba shema na be je. Mama me change le ma pe.
Go on, be about for the natural miss here. What do you ever? Chilo, you know, we are in the kitchen. Get what is one? Everyone can jig. Everyone can jang on. Come in my own. It water. It's a flyer that you na compounder. Ebe was batazi than me. Look about jang on. Onye chere pa anya. Bro nko bi. Jang. Kuma zudi. Uko ko se ni jang. Oh mazudi. Oh ya, tira ge mo ya. Oh mazudi. Mazudi. Why man akọji? Mba ji dange why o ka go na akọji mu na ba ji. Obi ko na bi jan we. Me che mo no boy ba won. Pim no no ngida e pering go no to boroko. Pim pim no no ge mo na ngida ko ku so ti onu. E be pung go no to boroko. Ime rezo tu. O ni rezo mu mo ma ge ti o on no ku na. Ti ni mo sa. Ime ge zo mu me. Ime ge ka na. Ime ge ka na. Ka man na mo ka man na di mu. Matches go. It has a woman as well. Umaka e bika be nwoke. It has a woman ka ebe bu okenye ni je na ekoku. Ha na efeta ya onu ha. Inwo kwa nwa ti onu no ku mboso zo mo na nege na ekoku. Ihe ngeme ya. Na mujim. Ati gide mujim mboso zo mo na nege de ku ete onu ha. Ya ga ngeme. Ihe ngeme. Iti za maka. Ihe ngeme. Wona mo na de jo. You know, I'm doing it. I have your own one. Hey! Nke ezure nkwa. Ogbonjiri chichi ka ịtụrụ n'ana. Ele ihe ọzọ na-ekwu okwu ya. Mkpapụ adịgo n'aka. Ana na-ekwu. Ihe njiwa ya ekwu. Ụmụnna ọbịa kwanụ. Dekwanụ nne ji azọge na ụmụ egwu ọbụ. Ogbonjiri chichi ka ọ tụrụ n'apịtị. Ụnụ bido na-enene. Nyo ibiribi. Munye nsusu. Bonko. Tupi dere ntị goat. Aga m ime ihe la ya adike. Nwa anụ ọhịa, nwa amaghị ihe. Mọ nke sta. Ihu otu ọnụ. Amụsa sara akwa shiro ogiri okpenye. Ma ngwa sef. Amụsa egbuchigo niile dị n'ezi a. Nwa anụ ọhịa, nwa amaghị ihe. Mọ nke sta. Ihu otu ọnụ. Nwoke na anyị amaghị nwele ndị ịhụ ngake na o. Utu jidi m n'ubi nwoke na anyị amara si ihe ndị ichere ya n'ubi ohụ ọ ga-ere agba ọsọ ọ ga-esi ta ala nhụ ụtọ daba. Nwamba ise ke ama imenye kpakwala ngake na anyị ihu oyi ebele mmiri mma gbara ọtọ mpọ hafu emechapụ omesoro unu yiwa mbele elu unu na ma egwerekwana ya nyụọ ọṅụ ịkpakụ mụọ nke mmadụ otu o jide asụ m n'obi nwake mbụ osu efu maa mma dịka akpa garị bịa nwee tokwu. Zina, you go vagina if you want. Thank you for reminding me. Virginia. Yes, dear. Actually, Otta, my cousin, Fabiano, here in the city. Cousin, also. As in, Ichezogo or something. Ichezona. If you see, borrow. Here. In case you know anything, why? Where you know your cheese, go ahead and no longer. Biko. The fact, I'm a man, I had to go Biko, these ones are not like that. They are village girls. What? Hey!
come out there. Can't you say all village girls are here? Nah, and take any and you with the along with you. Take your village girls. Nah, because I don't come and go. Gina, take it easy. Oh, my God, vagina. Oh, yeah, what time? You can accommodate that. You can't know what time. Yeah, what happened? Yeah, what happened? How was it going? I'm going to call a Benny to Pimpa. No, I'm right to my cousin. Zina. My cousin over. No. Yeah, what happened? Oh, yeah, what time? Oh, yeah, because. I'm going to go get in the like this. Now, Pimpa. You take my permission before my cousin. CHINASA nazuka. CHINASA nazuka. Kwa mweke jeresi konchirego. CHINASA nazuka. Kwa mweke jeresi konchirego. CHINASA nazuka. Fabobu village gasu. CHINASA nazuka. CHINASA nazuka. Njemu wanosi. CHINASA nazuka. Ya, ka, ngwankuru boto. Come here. Come on, go your side. Mwangwa. Yeah, mwangwa. Come on, be here. Totora kwa. Me fumia o. Enwe mike. Ese? Enwe mike. O de kede iso. Mwangwa aka ka kposala na hu. O come on, no kwa ebe ku na odo. Le no na. Ko na madu ngala di egbe nchi. Ese? Ya ibiro kana. Come on, totora ya se so. Heke wo le kono ku ji o. Ya totoro he. Totoro akwa e gbotoro. Ada mi menu anya la ya do no de ki mo ye so problem no come out no come out ade la do no bi. Cut away you. She ah, oh go la ma. Ya eh. You will sleep here. Come on. Oh God. You will sleep inside. Why you very big? Last day I was you do what you could do. You could try what I didn't give you more than enough time. Even the devil himself knows I'm better than you in this game. Oh, yeah, they got you. Careful, my dear. Yeah, that I do fine. The devil himself knows I'm better than you in this game. There, man. Oh, yeah. Come. You feel like say you don't wait. Play already. I want to Oh, you need it. play the game. Sige, I'm on mine. Oh, Azundu! Maybe one to get issue. Azundu! Come on, no more nanny. Oh, go and put them go get. Azundu, he would not be anymore. He would not put down on Pama. Oh, Hona Nebula get in no. Show you one no here. Suzuki Gaga be very mad gate. Shepa Gaga very mad, Shinga Boga very mad. Azundu. No more gate again up here. Only engage you for this guy. Hey! Jesus, please, play. Oh, Zina. Okay. Hold on. I said, Yamomanya, happy. Let's get the shower. Yeah, now, mommy, Start. Hold on first. Have you thought about what we discussed last time? Talk about what?
Okay. I've told you there is nothing to think about. Nobody's coming here. You're not bringing any girl there, please. Virginia, you seem to be forgetting something, my dear. You seem to be forgetting that I, Zina, is the one paying for this whole house rent. Virginia, if you don't want them to stay, then you have to start looking for elsewhere. Okay? And the earlier you do that, the better for you. They know when back baby, not a lot of this girl. Lay her way here. Apo here kono. Apo. I go to pam. Apo go. Wura ngini ne buye wanne wonke. Soro mon so. Maka gani? Siro. Akutu ko aka bay ba. Ina wala du. Egu zina pam. Egu ko na film na na e do. Wala du. Ala du. Ala du go. E maka na se be ya. Maka me ya wala du. Ba me chiono sina na po. Hey. Me chiono me ba. Kita di frogo so. Ito mo ta di frogo so. Ben nam no do. Opna an ono aya da kwa. Ni maka na se. Ana na kai na ko. Ni maka na se be ya. Ne so pro yibo kita. E buru mi isi so ye kaji. So ji isi ke so. Eso ha. Siro. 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 Hapo waka. Ni na dem pa. Waka to. Kure na ba kai po. Come on, ko. Sa ka ka kai po. So ge. Seba po. Okuma. Hapo ga. Hapo ga. Kuna ya jini de wa de. Hapo na na ni ya gire ni ya. Na no ya. Mona no ya toro. Go afọ jọkwara na nke bụ nwatakịrị mma. Afọ jọrọ gị mma. Efuru nke bụ chi azọ ka afọ jọrọ gị mma. Anụmanụ, afọ jọrọ gị mma. Soro ebe a pụọ zuzu pụsị anị. Unu rụgburu onwe unu n'ọrụ. Ọrụ umengwụ. Unu bịara ịbụ akpụ. Ogbukwu onwe unu na-akpụ ahụ. Ụsụ ka ngwụ. N'elu nwaanyị chọrọ inyere aka. N'elu nwaanyị chọrọ inyere aka nye nwanne m nwoke. Ọkpati onwe ka nhazie nwaanyị ka ọ nọrọ ndụ riribe ibe. Ya akpachie mma akpachi mma akpachi mmecha ibe mekuru mmeche mụ na onye na ibere ịbụ akpụ ị na-akọ Amuche ọwọ gị ka mkpọ Bịa nwa, kedu ihe ọ bụ? Kwere onwe gị. nke ije enyo gị otu asị bụ onwe onye gị nwoke idewere nga ahụ inye enyo onwe onye gị nwoke na nga ahụ. Bịa. Eze ndụ. Mgbe nnọọ mgbe ị ga-anọkọta n'ụwa ichere nnọọ ezigbo echiche bara uru. Ọ bụrụ na mgbe ọbụla enyi gị nwoke enyi gị nwaanyị awụdara ara ọ bụrụ gị ara kedu ihe ọwụ Kparịwa m ọsọ gị gwa m ihe ọwụ na-asọ gị kparịwa m gwa m okwu otu ọnwụ na oshi sọ gị mana cheregodo Amuche olekwa na otu isi nọrọ otu a onwedekwe m iwe olekwa na ihe bụ ihe ọwụ ihuru ike mba nọ gị ọ gwụrụ m agwụ na isiokwu achọrọ m ka ị gaa siti ebe ahụ ọkụ na-eru n'elu na-ada owebe m eriele m nshima Chineke isiricha ya afụ vileji agawa siti olekwe na ihe ịgaga nga ahụ ime ọmụ ruru akụla anyị nọ nga agbaga ka iwu ihe ịchọ iji gaa siti ya Amuche
gwụchara n'ọhịa m ji kpọọ gashi onwe ihe ọzọ maka na otu nọ na nwedị mgbe iji atọpọtụ nnọọ ihe ọma na-abịara mmadụ ịhụra ihe ọma ka ị na-akụ ya kiki mana agwachago gị ihe ngwa ihe m nakwa gị na ịhụ na siti ejere m siti ịchọ ịnọ na mba nọ afụọla m asị na ọhụọ gị tọrọ m eziokwu aka m ịkụ gị ihe tipakụrụ pan eziokwu ịhụ nwa nzuzu nwa obere akụlụ anyị nọ nga agbaga ka ị chọrọ isi nga ọ ya ka ị ga-eji wee kpata ego ị ga-eji wee laa siti zuzugbo onwe gị nga ahụ nwa ọjọọ Chinasa na-azụka njem Chinasa na-azụka Igbo nwa mgbe eke jere siti kọjiri ego ya Chinasa na-azụka Igbo nwa mgbe eke jere siti kọjiri ego njem Chinasa na-azụka Fabọbụ Asam, Jim, Chikekim. Ai, eu fano na. Ke bata na mgbe na nchọrọ ịma mgbe na nchọ ka ị bịa m nso ka ị maka m ka obi m dajụ iyuru na-adụ ka eme n'ebe ọ na ije kwuga obi gị daa jụụ n'iwere obi gị koma ya n'elu ma mara shi obi gị nọ n'elu den dọtuola gị ya ihe ị ga-agba mbọ ka ị mata ma mụ na gị ihe mụ na gị na-emewu na m fụrụ gị n'anya na ala ọbụka m gị ọ bụ na otu a ka ị ga-esi m onye ịfụ n'anya ọ bụ na ịfụ m n'anya kemgbe nna ya oge maka isi na nkịtị ike isi enu m ije kwuga itinye okwukwula ekpe anwakwala nwa gị ikwu onye ọzọ ntị abụọ anụ ya kwukwula ihe ị ga-ekwu eluigwe nụ ya ya asụma wuruwuru lemekwala nnọọ ebe ị na-etinye kisi mmekwala ihe kisi ihe mbụ ị ga-agba mbọ mata n'ime obi m na m fụrụ gị n'anya ọnụ gịnị nwandị a na-emere gị ya ji nwayọ ngwachere onye gbasara m ahụ o wefuga m kugbuo m fast gwa ya mma ihe ngaji ikokwana mma ogene kwa ihe m hụrụ nga ha ya bụ maka ụtọ ọwụ mba ị mara shi ọfụma mma n'ihe ahụ ị ga-anọji ọfụma ka ehu wepụchie ya ọfụma sọta ọ ga-egbu uwe gị dị ụmụ n'ụwa kwa ọzọ ihe ọbụla dị gị mma amaghị m opedocha isi gị na-awakwu ya mere gị ele nnọọ ihe gị agbọghọbịa okemike agbọghọbịa aka gị na-apịdochi udo kongwa enweghị ụwa kwekwa enweghị m n'ụwa kwe oke hụrụ m nke hụrụ m ọnụ pịtọchi ya sọ love respect akwụghị oke m nọ na oke m nọ naanị ihe m chọrọ nnọọ ịkwaji macha onwe m so that echi diji ego abịa kwe m si nne lụọ mmasị ya ekwere m ịlụ anyị agawa ka ha aga mụ na ndị ụmụdaji emeghe respect onwego otele ikpe iji chekwanụ shikpa m nọ weti ngwongwo niile mpa ị na-alụ chere nwanne gị m bịarị ga ma prep ego ụwa onye nwe ụwa enyerikpa ha nọ ihe ọbụla nwe ụwa kwe arụfụla m ụwa kwe na arụ onye echefuola ụwa kwe ama m onye ụwa kwe arụfụola ya na arụ ị kwesịrị ịrọsi okpe ekpe arọfụla m ụwa kwe na arụ onye America njem Chinasa na-azụka ị na-apakeji n'afọ Chinasa na-azụka isi Western Union ego gị njem Chinasa na-azụka fọmin adịghị isi Chinasa na-azụka ị na-akwọ m na-apakeji njem Chinasa na-azụka Igbo nwa mgbe eke jere siti kọjiri ego ya Chinasa na-azụka Igbo nwa mgbe eke jere siti kọjiri ego ya njem Chinasa na-azụka Chinasa na-azụka njem Chinasa na-azụka Chinasa na-azụka lelu n'anyanwụ ụtụtụ ịtụgharị eli ọ bụ
school, we used to fight a lot. Okay. I remember now. What's your name again? I understand. Oh, I remember now. Warrior. Hello, Tede. How are you? Hey, Mama Yada. I love you, even I come now. So what have you been up to? Like, what do you do for a living? I just came back from the States. I'm on Alabe Cape, yeah. So I'm putting up in a hotel. Alabe Cape. Jesus, Excuse me? I've not changed my dollars. I've not changed dollars. It may be change to naira. Dollar? Yeah, dollars. Where do you stay? Maybe I can stay with you for the meantime till I change my dollars. Stay with me? Yeah, Nora with you till May change the dollars into naira. Don't worry, I understand. I understand your plight. As a less privileged, I will help you, okay? When I change my dollars, I'll help you. It's not a problem. Hey, I got many regaka. When I change my dollars, I got many regaka, okay? I will. Why not? I got many. I mean, I understand your plight. I, as a less privileged. Okay. I will. Oh no, no, don't worry. Kainga ebe ologi, you understand? Then later I'll take a cab to get my stuff. Oh my gosh. I'll get moto. Okay. Yeah. I'm a very moto. Yeah. And get my stuff. Okay, so don't Stress. I understand. Don't worry. Don't bother, okay? Azuntu. Kedu ihe gbara mgbe a? Poppy. Mụnwa Poppy. Ugbole ka m gwarala gị na aha m awụghị Poppy. Aha m bụ Papi. Papi, ọwụghị Poppy. Anụ mpam. Mana ọ ga Poppy na Papi, ọ ka n'otu aha nkịta. Ya wụrụ mụ awụ m nkịta. Ọkwa ya ugwu. Mụ awụ nkịta. Ewu nnọọ ezigbote anụ mpama. Ị hụrụ gị ịwụ anụ bi n'ọhịa. Ebe m nkịta. Zụsụrụ gị baa anụ ị ga-ahụ ice cream nọ n'elu tebụl. Were tigere m na friji bifo m lakpuo ụra ka m raa ya. Ọ takwa otu aha nkịta ahụ.
soya, ichi. Oyibo, chef. Itolaria wa. Abebe. Are you kidding me? If not for this Western Union, I won't be able to stay in a place like this. I'm taking you out of this place. Yes, CHINASA n'azụka njem CHINASA n'azụka ugo nwa mgbe eke jere si nkọtụrụ ego CHINASA n'azụka ugo nwa mgbe eke jere si nkọtụrụ ego njem CHINASA n'azụka fapọpụ ihe jidọfụ CHINASA n'azụka obi na-adịkwa izi o na-achụ ka afụfụlụ onwe CHINASA n'azụka mazụ udo n'obi abụọ CHINASA n'azụka ijere ka ikuchie nwunye nwanne gị nwoke CHINASA n'azụka CHINASA n'azụka jebe ụwa n'osi CHINASA n'azụka CHINASA n'azụka adịkwa izi o CHINASA n'azụka ịrọ izi kelewe o CHINASA n'azụka mama CHINASA n'azụka CHINASA n'azụka ugo nwa mgbe eke jere CHINASA n'azụka ugo nwa mgbe eke jere nkọtụrụ ego CHINASA n'azụka fapọpụ village gafu CHINASA n'azụka njem CHINASA n'azụka njem ụwa n'osiri ike CHINASA n'azụka mazụ udo n'obi abụọ njem CHINASA n'azụka ijere ka ikuchie nwunye nwanne gị nwoke CHINASA n'azụka njem CHINASA n'azụka njem ụwa n'osiri ike CHINASA n'azụka njem CHINASA n'azụka CHINASA n'azụka njem CHINASA n'azụka mama CHINASA n'azụka njem CHINASA n'azụka ugo nwa mgbe eke jere si nkọtụrụ ego CHINASA n'azụka ugo nwa mgbe eke jere si nkọtụrụ aka ya njem CHINASA n'azụka mazụ udo onye obi abụọ CHINASA n'azụka njem CHINASA n'azụka joyi